Forget kwa hende hụ tụfuchiri gị ma di m. Like it, I want to push it. It's not a serious something. Just overlook these things. You more like ball. One has on a pants. Can get one not to push it. Man, you hear Kawan man. Oh, you pants in for you. You can't take that. So take it below. I don't know what the sword didn't mean. I want to have to land the water from what the engine to water from all color to the child. I will get what they have to you didn't better issue blue crap. And never directly watch. You didn't have a pants, eh? You didn't have a pants. I'll be on oh, you have a problem hanging when you came more. You are my limit. And then you want to make now. And then you want to make it. And we not enough money pants me for you for 3 months. Me the pants and I won't be there. I'll be the hacker. If not, he has him the hacker. I'm to put on a pants. Give a problem a eh? Ị ga-akpachara onwe gị anya o. Achọkwa m ihe o. Ọ gwa na gị bịara nga bịa chọọ m okwu n'ụka. Gị shwe ebe ala biko. Aba. Amaghị ihe mere mete gị. Pọpọ m dosara n'efere nga ịtala tata ma efere. Ị chere onwe onye ọbụla ka m ga-elecha nna anya otu a m nọ na m yi fọ pantị m yigo onye ahụ. Chere onye ọbụla ka m ga-eyi fọ pantị otu a m nọ na nshi ha aka obodo oyibo welatara gị ihe dị otu a. Ya isufule m thank you. N'ọnụ mechie. Ị na-arịọchite ọrịa nọ gị n'ime ahụ bom ya. Isi obodo oyibo were nhazi igwe ote ya were ngaji kọsịta ọrịa niile dụrụ gị n'ahụ bogo m ya ibido na ahịa ntụnụ pati yifere for 3 months gị hụ ọnụ na-ekwu ya anyị ntị ntụ to ashamed of yourself you know mekwado n'ọnụ you know ole mmadụ onye isi dị mma ga-anọkọta ya yifọ nka nka ihe erere ere ka atịtị gbọrọla beyond the house ọya otu ekpụdị si oyi na-ekwe sachapụ gị hụ ọnụ chịrị ya otu echi ga m ka asị gị na m were ngozi nwere asị gị na ọ bụ ozu udele nwa m ga nkọ kpọkwara gị nkịtị ga gị nọ ga-abụ sọsọ mmiri pọpọ nkịtị na-ada atọ ụtọ ntị mmadụ ejere m ya gị ga n'ụlọ gị bịa ga anọ jee na-akparị m pantị pantị rere ere agbọbịa rere ọndọ ozugbo agbọbịa ọnwụ m yiri ihe ị ga-ahụ kọlị ya kọlị ya ga-atụkwa otu ọrụ gaa n'ụlọ gaa na eriri nga m na-agbasa ihe m na-eyi n'ime enwere ike m na-eyi otu ihe ya kọlị ya chaa ya gị si obodo oyibo chere chere karị ihe atapụchi atapụchi gị na di gị jiri lọvụ kwa pụchia ya gị bịa bịa eche gama nna emekwasị m napụga m ya gị mgbe kọlị chọpụ mkpọmkpọ bra na-enweghị uru ọ bụla biko mẹ gị gị chụrụ ahịa biko kwuchuka nọnsens bido awa adịkwa ya ya ka nyere m ọkụ ihe ele ihe nyere m ihe ọbụ na-enyebere m mbụ ele ihe ọbụ nyere m ihe na-enyebere m mbụ continue kwa ihe m ga-ama na-eji nna m nọ o. What is that? I'm hearing some noises. Why not? How about this? When you go down, you go to. You know, man, even as usual, I know. I not the one that's touching hand for you for your Sunday man. Oh, one thing with you, one I call on that calling him. Ya ya ka nyere m ọkụ ihe pantị nkata ya yifere yifọ na awụrụ sọrị ọcha pantị bụ ụka si na white pụọ ihe iyi na kọlọ ihe ọwa otu look at it a na-eme m ya dị ka m na-ekwu okwu ụka na amadụ ka m ọ ga-asaizi m asaizi a na-eme m ya continue. Is it not the same your friend you sent some money for? Exactly. Ego m ọ na-ele ego ole ka ọ wụ ego ole m gara n'ama awụsa gbanwe mba hụ ndị asa na-ele m ka onye ara nwatakịrị ego ma ọ ga-awa ego ebe ihe agbanwe ego na-apụdụ m isi unu eme m na mmadụ ya dị ka onye ahụ ọmadụ ihe Jesus is Lord. Tiri m aka biko ngwa nsọ pantị ọwụ kpuchiri m ọfụma ote mmiri mgbe ya bekọrọ m ọchị n'elu Jesu abịa n'elu ya gwa m ụka ọjọọ Naanị ka orele mgbe ị ga-echi echi ebe ala agbalịala m ike m honey. I've tried my best. O nweghị ihe mere emete ya emete. Excuse me, can you go change it to this level? What is it? Excuse me, Lady Gold, Casey, Keke, digging in here again. Nna m anya ga-agụla ebe egeda like ihe ị ga-ahụ nga ihe ihe arụ arụ onye m na-agba nwunye gị nga ya ga-aha akpati ya aka na ahụ ritesi ebe niile ya eguzuole gị ọtọ ahụ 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 nwaanyị adịghị gị loshọn nwaanyị kwesịrị gị ahụ ahụ gị mee ka ole ule gị ga ndị dọkịta akpa ahịa aka kpalisi ya ya guzoro ọtọ ọ bụ inye mmadụ pantị ọ bụ ya ịrọ ọnụ onye ọgwụ n'elu pantị na abụra m na-amadụ ma ọgụgụ ọgụgụ m ga-eji mmiri ọkụ gba shi gị 2 days before m na-akọsịrị ba ma m ga-eyi ya na shigbuchia nje nọ na ya anyị na-eme m ihe arịka. You be mumu. Excuse me. Honey, this your friend here. She's very funny. Charles, this one is no longer funny at all. Ọ gwụla ihe ọbụla iji lo nwere ihe ọbụla iji lo. So ihe ochie ihe ochie ọbụla iji lo. Hey! Aka akpịrị i nwere kamgbe secondary school ị nwetụkwa ya gaa ụja. Enwere m ihe ọhụrụ ị hụrụ zụta ma ọ gwụla sweet nkịta ụmụazị ibe m na-eji elu Amerịka otechi nke ọ bụ efu uvu enwere ka ijiri lo. Bra ka m ga-eri mitin ụmụ agbọghọbịa adịkwa nke m ndị ke m tụrụ na gị ị ga-abịa ịkwụ m enyeghachi m ego ọ gaghị mgba na emere ya gboo ọwụdo so mmadụ ga nga mana onye gara nga mmadụ ihe ọ hụ ya n'anya ọwụdo adị m awụdo to na-esi nke ọla m ga m hụ m rie ngwa ayọkarị biko nna m ihe gbasara nwunye gị na-amụbeghị nwa na ọ na-amụbeghị arị m nwa nwa ebe ka anyị ọ dị ime. She's pregnancy. What? Ụmụazị ndị ọzọ mee ma asị ụtọ anyị ga-agụgba agakwa ego ụgwọ ya mụ nwa ahụ na-ekiri ya lasha ebe ahụ lasha because ichewe onye mgbe o jidere m ọnwa o nwere ike ọgụda amụdị ahụ. Hey, shut up your mouth, please. This is the one I will not take from you. Okay? You can say anything you want to say here, but don't go that particular place. Ị ụka ọjọọ m kwuru ugbu a ụka a ga-agwa ụmụazị ibe gị oche ha mee na aha nna kụrụ onye wụta ife gị hapụ nwunye gị gbọ nọ n'ụlọ ịnọ nga m na-epe ete m ka m kpọga gị ngọ m kwenyere ka wụrụgo mmiri ọkụ n'ahụ ekwuru m ụka ọjọọ mụọ nwa ọwụ ga-azụrụ osi ya ga mere nwa adọpshọn ọwụ ụka ọjọọ ka ị nọ ga-agbọsị bekee bekee ọwa inwe ọwa ọbịa bịa laa ya ka m gwa gị ọya mechie ọnụ gị ebe ahụ ana m asụ Igbo ịnụ nke a ka m agaghị ewe n'ebe ị nọ ị gaghị abịa be m bịa tọrọ m ka m esi ebie na be m nwunye m ọ mụrụ nwa m hụ ọ gbasara gị or your business ke ka o si bụrụ your problem now eh ọya o rukwara mgbe ya hapụ be m nawa mba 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 egwuregwu apụra na nke m God rubbish dị ya nke akwa ibe mebiere m ezinụlọ bịa lawa Lady Gold enyere m gị ihe ndị m zọrọ gị kọma biko yi aba ka ihe ndị yi fọsịrị nka nka na nka ka iyi fọrọ m ga-achịrị ugbu a ka kpọọ ya ọkụ gị yi fọrọ ihe ọgwụ. Please show him the way to the door. Ana m alakwa n'ala ighe ọnụ ụzọ eluigwe nwakwọkụrụ ụzọ na-ekwedo m ego ha bụ ebere ọrụ ihe na-eji eme ọnụ biko ọ ga-anọ ga-aga nọ n'ọdụ ka a ga-anọ n'ọdụ tụọ amụkpụrụ ya afọ. Please, madam, go. Inu m aka m nyụọ ga Sorry, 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 please. I'm sorry for that. Kedu mmadụ n'ihe? Eh? Your friend, your lovely sister from the same village, blah blah blah. Attitude here in Ikpeazụ azụ ekwesịghị m nghọta. Nwa na-adịgo mbụ adị nọtị, ozugbo Ikpeazụ azụ ekwesịghị m. Ọ dị ka anyị ụkọ ọgbọ nwanne anyị, ma ndị peji abanye na ndị ma. Ọ dị ka ndị ọzọ ndị ọzọ ndị ọzọ ndị ọzọ. Ka ihe onye a mere n'isi.